Ụmụnne m na ụmụnna m ele otu ọ nụrụ unu nwekwarechi ọnwa nnọọ nwa nwa mba nnọọ awụchasịalanụ m eyi ụmụnne m arụ gba afọ ya wụrụ omenala. Ụfọdụ ụmụ nwaanyị ibe m emege hụ sakụtala ihe ha mege wukoro nje ha emege hụ si ekwutele ihe ha na-emewu koro na-aga akwa ike ọkarụ na-ekwu mana aga na-ekwu ya. Ana m otu nwanne anyị nwoke akpọ m na fon si m nwa mba nnọọ nza ya sị m nwere akụkọ na ugbo tụwara ya ụmụnne m enwekwa ihe m ga-agwa ya na m gwakwa ya. Ya gaa n'iru sị m na ya eshi ala bekee na-akpọ m kọlụ n'ugboene m sị yes ahụ na m ya ọnụ mma. Ya sị m na ya nọ n'ala bekee afọ 10 ya ahụbeghị nna ya mụrụ ya anya ya ahụbeghịkwana nwanne ya nwaanyị anya na ọ nwanne ya nwaanyị na-ahụba anya aka ya ewute mana ọ bụrụ maka nna ya na ya ahụbe nna ya anya apụtaghị na enweghị akwụkwọ ya nwere akwụkwọ kama na ọ bụ iwe. M sị nna m ole ihe ọwụ. Ya gaa n'ihu sị m na nne ya nwụrụ mgbe ya dị 17 years old. Nwanne ya nwaanyị ka ihe toro dịkwa na only 15 years n'ihi na ọ naanị ya na nwanne ya ka nne na nna ya mụrụ. Mama ha nwụọ. Ụmụnne nna na-asị papa ya lụgharịrị nwaanyị ọzọ agwa mpa ya lụọ nwaanyị ọzọ lụọ nwaanyị ọzọ. Nna ya ajụ na nwunye ya nwụrụ anwụ na-enwe nwaanyị garụ ka ya na nwunye ya nwụrụ nwoke ya obi na-enwezi ihe eji ịbịa bịa lụọ nwaanyị eme. Na-agwa ụmụnne ya nwaanyị mba nnọọ nza na ha na mpa ha bi tiri ha baigajuo mahadum ya na nwanne ya nwaanyị na ihe ha jiri anya ha ahụ ọwụ ihe ntakịrị. Mpa ha atọ na otu kpamkpara mkpi na-agba ọra Nnewi mkpi na-agbara ọra Nnewi. Ihe mpa ya wụ na ọ bụbụ mgba ọ na-akọba m enwebeghị echichi hụrụ jie mpa ya ghara ikporo nwaanyị alapụ. Onwe choice ma ụmụ nwaanyị nọ na di ma ndị ka isi ekpe ma ndị ka ụmụ agbọbịa nwe ogo ogo ma ndị ka ike ụwa gwụrụla ma ndị ka nwa agbara nwa agbọghọ naanị ihe ọ na-akpọ alakpu wonder age ma sịla na-echapụtala ya nwaanyị sọfe iwu nwaanyị mpa ya enwe choice na ya na nwanne ya nwaanyị lakpu ha were mpa ha na-ekwu sowuru si elu dịka nwoke wụ ihe ken elu dịka oke mkpi wụ ihe ken na nwoke na-emege ha ihwere na otu echi ụmụ nwoke na ọ na-akpọ nwunye ha alakpu ga-emekwa ha ihe ọjọọ ma ha nwere ike ịsa ndị ga-abịa gbagbu ha ngana na ya emewanụ ndị ọzọ hapụga na nwunye ndị mmadụ aka. Mpa ya anaghị alakpu alakpu every night ka ụmụ nwaanyị ji etiri ya mkpu ọṅụ. Ụfọdụ na-eti shamelessly na-eti mkpu ọṅụ shamelessly na-scream na-emo ha achọghị ịma ma ụfọdụ na-etidolo na-achọkwu atido na mpa ya dị very very in fact onweghị good record in that aspect. Na ụjọ na-atọ ha because some of these women ọ na-sneak into his room. Some of them ha ma has married women. Ụfọdụ di ha nọ ha na di ha bicha. Ihe a wee na-aga abalị n'olohụ abalị ahụ awụrụ ihe ọ ga-awụ ọsọ ha gbachi ụzọ na ha rikwa enyi ha gbachi ụzọ ọ gaala klọb ya elota abalị ahụ ọ bụ nwaanyị eloja ọ na-ebu ndị ka otele ukwu ndị ka malara ka ha n'ime ndị ka enwere nwa gum asịlana ya nwaanyị maka ara nọ n'obi maka ara na-anọ n'obi as long as ọwụ Honda age na mpa ya enweghị choice na ọ wete ha shi too galite isi baijuo mahadum gụchakwanụpụta na o jikwa agwa ọjọọ ya ahụ zụọ ha na mahadum ha agụchapụta. Ya bịa nwee enyi nwaanyị ya laikiri nwa ha na ya na ya abụọ akpala for 8 months na ọ na-abịa n'ụlọ ha ya na-agakwa n'ụlọ ha mana ya wụ nwa nne na nna ya Chineke gọziri nne ya ọ naghị aga ụlọ ọgwụ amụ nwa according to ihe dị lady kọrọ mgbe ya jụrụ ya so why ya jụrụ ya wụ gịnị na nne ya chewere otele mụ ga mụ 11 ọwụ ime mekwenye ya efe azụ ụlọ nwa arịpụta na ihe na di ya na-arụwụ chijie n'abalị ha menyọ ọkụ lampụ lakpuru and nga a na-amụgakwa na ụmụ ahụ na just 2 rooms ụlọ aja ọcha abịa were simenti plasta ya na onye ha ọnụ na ụmụnne ya etoshicha na gacha ahụ bọọ ya kposasa ha ebe niile ihe ọ bụla i wetara racha dị man na nwunye ha kpegha nwa otu a ka esi kposasacha ụmụnne ya ụfọzie kele ugboene ya na abụọ mega ihe na ụmụ nwaanyị ndị ka abụọ toro ndị ka nwoke akpọ pọchicha na ha nwe nwoke nọ enwekwana otu ọ rụrụ ha na ya na-enyere ha aka n'ụdị ya nwere ike wit obere ọrụ ya arụga after ya graduatiri esi ebe a na-ehepụ the girl ehepụ the family na ya ihe ya na ya bụ ọkpara na 8 months ya bịa gbarịwa ịga ala bekee Chukwu emere ya ebere akwụkwọ ya apụta ya gwawa ya si ya ga like ịbịa ụgwọ isi lụọ ya before na-aga ala bekee
n'ihi na ya wụ nwa mara mma ya chọhụ story. The lady ekwerekwe ya gwa mpa ya plan ya, mpa ya jụ si ya laịlaị na ọ ga-eme. Ya sị mpa ya why? Mpa ya sị na ya gawa ala bekee ga dị free, hapụ mmadụ ike shigide nga na with marriage, na o nwere ike ruo ebe hụ nwa agbọghọ ọzọrọ mma, na o nwere ike hụ ebe nọ n'idi onye ọcha, ya wụ na o nwere ihe onye ọcha ga-emere, na ya ekwele mmadụ nkwa were marriage taa ya mmadụ nga na ebe ya mana ya agahụ anọ na Naịjirịa, na ya gawa mgbe eji nweta akwụkwọ ị na-elo mgbe ọbụla ya chọrọ ilo ya ekwu eziokwu ịlụ nwaanyị. Ya sị mpa ya mba, na ihe ha wụ plan ya, na ya chọrọ ịlụ dis girl kwụọ ụgwọ isi ya, Chukwu mere ya ebere ọrụ ime mefọ ya na-abụ, na enwe nwa ga dị ya ka nwa, na akwa ma ọtọ ọrụ ya nwa mere understand, n'ihi na ya na ya abụọ anaghị fall in love ugboro abụọ, na ọ ma na ya yitere ya na ya abụọ anaghị fall in love ugboro abụọ, na ọ nwa na ka ya laikiri, na ọkwa n'ebe aka mkpụrụ obi ya nọ, na enwe onye nwere ike replace that girl. Mpa ya elekiri ya sirili ya sị nwanyị mba nnọọ nza, na ya nọzi one day nne na nna dis lady akpọ ya si ya bịa na biko na onye ha hụrụ ugbu na ọ wụrụkwa ya wụrụ gawa, rute ha esi ite ya down, gwawa ya na papa ya na nna ya shi n'ụlọ ha alaga ugbu ene, na ihe o kwuru mapụrụ ha obi, na ihe nụnụ ha kwetere na ha ekwetechikwa ha, na mpa ha mere kwuchiri okwu anya mepee ha. Ya jụọ asọ gịnị ka mpa ya bịara ebe a bịa kwuo. Ha gwawa ya sị na mpa ya sị na nwa ya gaje ala bekee, na ọ mahụ otu ụbọchị ga-adịrị ya ebe ahụ, na onwe ha akwụkwọ ọ wụ ya ruo ebe a ya chọwa ụzọ ya. Some of them na-anọ 5 years before nweta akwụkwọ, some na-anọ more than that before nweta akwụkwọ, some na-aga nọkwara lụrụ onye ọcha nọkwara, some na-aga ebe ahụ onye isi ojii family ya bụ ego jiri ha ụzọ nyere ha aka, ha lụrụ ka ha hapụ ịnọ nga nọ na nwa ha nwaanyị chege nwa ya nwoke n'ala bekee, chege elu nwatakịrị nwa ha nwaanyị bie nso ya ọlụ di, a na-ahụta ya na ọ lụọla di ọzọ, na ya dịkwa redi nwa ya n'ala bekee sendere ya ego si ya bịa refund ọha na ụdị na nwa ha hụ di ya lụarịrị, na ha agbaghị nkịtị nwa ya bịa kwụ ụgwọ isi lụọ ya, na ọgodo na ọ nọgidere ebe a ha agbakashiwa ha ikekwe nwa ha nwaanyị ahụ onye ọzọ chọrọ ịlụ, na ha ga-anọrọ chere ya until esi ala bekee elo ga-eji aka ya nara ihe ọ kwụrụ n'isi, ihe eji ekwu igwe ewu ka ha doo nwa ha aka na ntị, nọrọ nke ga-adị ga-adị ke na-agaghị adị aga-adị, na ọ nọrọ nwa ya nwoke elo chọọ ịlụ ya ọlụọ ya, mana ọ ga-agagodo ala bekee ka ọ mara gị ihe ụbọchị ga-ewetara ya ebe ahụ, na ha sịkwala ya agwa ya mgbe ha ga-ebe echi bịa marịwa isi, ọ bịa gbuo frịfrị zuzugharịwa na vileji echi n'ime rewe eze, na ha nwa ya nwa anwa akwụ ụgwọ isi nwa ha, na ha ga-anọ chewe until ya elu. Ike agwụ ya, ya jụọ sọ ihe mpa ya kwuru, ya sị mana ihe ahụ awụghị ihe ya ga-eme. The woman na di ya jụ no, na ya gawa biko, na ya gawagodo first, na ha ga-etinye na ekpere, na Chukwu soro kwuo na ọ ga-enweta akwụkwọ ngwa ngwa, na ọ ga-alọta mgbe ọbụla ọ chọrọ ịlọta, na nwatakịrị gakwa nwa ha nwaanyị ga-anọkwa na-eche ekwe elukwa ala ha ekwe ya lọta gwa mpa ya sakwa mene ihe wu uche obi ya. Mpa ya si eri echi ọmakwana ihe mere, na ọmakwana ihe mere bifo mmadụ agarịwa na dibia Igbo tụọ onye mere ibe tụọ onye gburu ya isi, na ọ gawa ebe ahụ weta aka ọcha without any promise and any distraction. Ruo mgbe o ruru time ya ezo ya maga na plan gawa ala bekee, na ihe ya nọrọ n'ala bekee na ọ naanị 3 years, ya na-akpọkwa dis girl ya na ya bụ na-ekwurịta. O ruo otu ụbọchị ya kpọọ ya jụọ esele ebe ọ nọ, si ya nọ n'ụlọ ha, ya jụọ ese ọ nọ n'ụlọ ha, emekwana gịnị n'ụlọ ha, ọ gwawa na ya bere shili ige mpa ya nri hichashikwara ya ụlọ, ya gwawa sị na mpa ya eleg ka ọ bịara ihichashi ụlọ shiri ige nri, na mpa ya nwere domestic staff, mpa ya nwere cook, nwee driver. Ele ihe o minere ba ọ bịara eshiri mpa ya nri, na ọ bịakwara na ihichashiri ụlọ, na ele mgbe ka bidakwara. The lady agwawa sị na mpa ya si abịa bịa mere ya ihe ndị a, na ya kwamara ya wụ future father in law ya, na ọhịa kpatara na ya ejiri gawa. Ya gwa si ya nwakwala nwa agaghị ije ahụ ga make that move, na ya chọhụ nso ahụ o ruge papa ya. The girl ajụwa sị ka ihe wụ ụjọ ivunye mpa ya kwa ya saghị ya n'ihi na ọ gaghị aghọta ọ makwanụ. Ya gwa ya sị ya chọhụ ya gawodo, ọ sịghị ya o ma o ruo another day ya na ya na-ekwu, o were phone a ya notice na ọ pant ga like ọ gbago ọsọ dịka o ji phone agba before ya gbapụ ụsa na ya nọ n'olu mpa ya already. Ya jụọ ya sị ya nọrọ olu mpa ya nọ n'ụlọ ha, ya sị yes. Ya gwa ya sị ihe niile ya gwachakwara so na ọ ka nọ n'ụlọ ha, ọ gagakwa nke a ga-eme gịnị. Ọ gwawa ya na mpa ya sị ya bịa shiri ya ofe ahụ oshida dị na ofe ahụ na ọ laikiri na ofe ahụ na ọtọka. Ike agwụrụ ọtọ gwụ ya, ya elega ihe ka ike agwụ ya.
ya nụrụ nga anọ gbawa ya si ya na ọ na-akọntinu na-aga n'ụlọ ha na ya agaghị like ya na ya like feelings ya enwetaghị na ọ na-aga n'ụlọ ha mpa ya nwere ihe niile mpa ya na ya achọghị ya gwara ya na ya achọghị ya ọ gwawa ya si na ọ bụrụ na ọ trọst mpa ya si ezigbo mmadụ na ele otu ya onwe ga-eshi uwe ezigbo mmadụ na-eme expect bịa lụọ ya ike akwụrụ ọtọgbu ya ya gwụpụ ọkwụ n'ọkụ nwaanyị mba nnọọ mza this girl a block ya ya kpoo ya elu kpoo ya ala na-enweta ya kpoo mma ya jụọ ese nwa webe enwe ihe nna ya gwara ya ya sị papa mụrụ ya ya sị ihe dịka gịnị ya na dị girl enwebe okwu ọgwa ya sị mba na ọ ga-eshi ya n'ọnụ na ọ jụwa mpe ya jụọ nna ya the same the girl nọmba ya anaghị aga aga ya kpọọ mpe na fon si ya na tara ịkpọ this girl ya chọrọ ịlụ na enwetaghị ihe ya na fon na ya akpọọla nne na nna ya sị ha jụọ ya na onwebe ihe o koro ha na enwere ihe o nidiri ịkọrọ ya na dị girl enwebe okwu mpa ya gwawa ya si ya no na ya biko jishi ike wepụ obi ebe that girl nọ n'ihe ya sịrị ya gwa ya jụọ mpa sị why mpa ya gwawa ya si ya gwacha ya na o wepụ obi ya ebe that girl nọ na ya tara ahụhụ ịzụ ha taa ahụhụ irezi ha nọrọ biri with atụ nwaanyị mee bie ndụ na-ekwesịghị ekwesị because ya enweghị nwaanyị ya lụrụ zaga aha ya hụtara dịka nne ha na ihe niile ihe ọma niile ya mere na nwa n'ugboene ebe na ọlụbeghị na ugbu a ka ya ma na akara aka ihe ọbụla ihe dere mmadụ bụ ihe dere mmadụ na akara aka na ya biko na ya na-arịọ dịka nwa ya na o wepụ obi ebe nwa ahụ nọ ya gwa mpe sọ gbagokwu round na ọ ga straight to the point na ọ gịnị mere o ji si ewepụ obi n'ebe nwa ahụ ọ gịnị mere o ji echetakwanụ mama ha ọ bịa na compare ya to ya ghọtaga ihe ọkọ ga-akọga na ọ ga straight to the point mpe ya gwawe na the girl ya nọ one day the girl eshiekwe na ishicha bịara ikpe si abịa bịa rie nri magoro ya n'ahụ the girl magoro ya n'ahụ gọgba ya na ya mana nwa ahụ na o nwere obi ejuru n'ọnụ o were obi huo ya rapụ aka ya around him gọgba ya ozugbo ọ gọgbara ya ahụ akpụgharịa ya na ya mana ya nwoke na-ejighị nwaanyị ya respond kwa immediately ya wụ na onye nwaanyị ga-enye signal ya gbaa nkịtị kama before ya na-aghọta akọchetara na ihe na ọkwa nwa ya chọrọ ịlụ ihe emebiele ya rịala nwa n'elu ọ bịazi na-agwa ya na ya arụla ime na ya ga-like ịgakwa ụgwọ isi ya gọkala ngwa ndị nwe ya chọtara ịlụ that girl na ọhịa ejisi ahụ onye ọzọ na ọlụrụ ya jụwa mpes na the only girl ya na-akpọrụta ụlọ the only girl ọ mana ya likere na nwunye ya nwụrụ kemgbe how many years o kweghị lụọ nwaanyị ọzọ because akpa ya aka n'ọnụ sị na ọ hụrụ nwunye n'anya na ọ bụ otu esi hụ this girl n'anya the only girl mmụọ ya nabatara o mee ya gbochie ya ka ya hapụ ịlụ this girl ozugbo ya na-apụla onwe gaga lụọ the girl tọọ ya ime na-agwa ihe mgbe ọ na-agwa ya mpa ya jụwa esi the girl ọwa ụmụaka na nwaanyị ọbụla ma ihe ọ chọrọ na o nwere ka ọ dị nwaanyị ọ na-abịa nga na ọ ya maka ọ lekere ọwụ ya na ya save his future promiscuous woman ya biri with nwaanyị na-ahụghị ya na ya ụmụ nonsense na ya wụ nna ya na ya ga-eteki nwe nonsense mana ya chọghị mmadụ ime were the only son ya obi mpa ya na-etwist dị okwu very smart old man ya gbanyụọ fon na ntị nụrụ iwe na ọnụma jụọ obi this girl ekweghị eme ya blog ya chọkwana iji another number kpọwa ya na ọwa ọtụghị ya gba adanne kore ya adanne ebe gbara gakwuru mpa ha bawara ya so ọ gịnị mere utu ya amaghị oge bagidere bakachịchara ya bachara ya mba ka ụmụaka ọ gwa ya so okwucha na ọ lawa n'ụlọ di na ọ nọ nga azụzụ nwa ugbu a na ọ mara na ma di ya ọrịgoro nene bụ ya elu na o zuzukwara lawa n'ụlọ very ọnụ ọjọọ mana like that adanne ya bajuru lawa na ọwụ information ọzọ ya nwetara bụ na mpa ya gara aga lụọ dị ga ụgwọ isi ya na ya abụọ biri na ego ya na-esendịrị mpa ya nakwa ha esendịziri again mpa ya akpọwa ya sị na for some time na ọ chọkwa ịma otu ya mere ọ nakwa akpa ya ọ nakwa na-epik kwe kọl ya o sendịrị na meseji mpa ya sendịrị ya meseji na WhatsApp na drọpụrụ voice note na-agwa na for some time na ọ nakwa hụ etiri ya ihe eji emegharịrị ọnụ ọ nakwa hụ eleta na ihe ọ pụtara wụ ya ga-erewe ala ya ereba ala mbụ na papa ya ere ha ala dị afọ ya agaghị ere ala na ya nwere ala ọtụtụ na ya chọghị ire mana ọ dịra ya azụ afta ya zụrụ ya rezie na nwanne ya mee ka ịshọ na ya nyere ha life ha nidiri ọ bịa dịziere ya azụ mgbe ya nidiri na ya gakwa ebido erewe ala ya gwa mpesi na ọchị ire ala were sustain onwe na o rewe ala na ọchị ire ala na o rewe ma ya ma ala ya gbụrụ ya kashi na o lekwa ala rewe nakwa ọ lụọla nwaanyị ọzọ na ọchị lere ala ha abụọ ha mekwara nwaanyị mba nnọọ mza ya gbanyọ fon 10 years agala ya lo njụwa esi mgbe niile kwenu ihe ọ pụtara oke 10 years ahụ ebukweghị okwu ịlụ nwaanyị ya sị mba na ya hụrụ nwaanyị onye isi ojii anyị onye Igbo anyị
dị mma nne na nna ya mụrụ ebe ahụ wee dị mma mmekwanụ ya kọrọ ya history ya o mee ya understand na ọ bụzi onye ya na ya bụ obi ebe na ha amụkwala na ụmụ atọ nwoke na enide ha lọtara na Naijiria na ya ga-eme ihe ishie ọfụ iche ga-alọta mgbe na-adịghị anya m si oke ya gaa n'ihu sị m ya nọrọ onwe ọ ya ka e nwetara voice note message olu mpa ya last month mpa ya na-agwa ya na eji ha ahụ na ya dị seriously down na ya eji ha ahụ na ya biko lọta na o nwere ihe ya chọrọ igwe na ya ejishi ike lọta ka ya gwa ihe ya chọrọ igwe before now na o mere ya ebere lọta gbaghara ihe ọbụla wụ ihe ọjọọ niile ya mere na ya mere emejọle mana ọ gbaghara ya kwere maka nne ya gbaghara ya kwere maka ọzụzụ ya zụrụ ha gbaghara kwere maka sacrifice ya mere n'isi ha gbaghara na ya lọta na o nwere ihe ya dị ya mkpa na ya n'olu ya chọrọ igwa ya before ya na na ihe mpa ya kwuchara ya asa ọkụkọ emotional blackmail ya kpa Adanne esilekwa ihe papa ha kwuru na ọ gbarugodo ga-ele ma ọrịagarịaga n'eziokwu Adanne ya wụrụ gawa rute ya na mpa ya dị down oji ahụ ọ dị down ụkwụ ya ebuchucha Adanne tie na last ya hụrụ mpa ha wo 4 months ago and ihe mere na eji bebe visit ewo na because of gịnị ya ru ime afọ ime nye gị nsogbu ya onye gị oshige ya ọnụ n'ala nọ ihe kpatara na eji bebe na ọwụ just 4 months ya na-ahụ ya anya ka o ji dizi like this onwekwara ọrịa ọkpọkwana ihe ya sadi amama na ejikwa ha ahụ Adanne ya bachara ya jụwa ka ọsọ nwunye na olekwana ote di ya shariaga akpọghị ya gị ụlọ ọgwụ ọnịga nga na-eshiri ya maka o kwesịrị iri maka na o kwesịrị iri ọ sị dịle ji eshiri shileruo ya anya n'ọkwa ala nwa ọchụ baiga n'ime ụlọ ya gwawa Adanne ya jụwa the lady sị na ihe mere n'ụwa na ya ga-akpọrọ papa ya gawa ụlọ ọgwụ na elekwana driver mpa ya elekwana driver na-ebugharị mpa ya the lady asị ya sakala the driver sak the cook sak onye ihu na onye azụ na ọ naanị di ya na otu mkpụrụ nwa nwoke nọ ya mụrụ di ya na ọ naanị ha atọ nọ ọsọ Adanne si ajụwa ese gị nọrọ di nọ na-arịa shi ike iji nọmba ndị ọkpara ya kpọghị ya silekwa ihe megenụ na o jikwa nọmba ka o kpọghị ya silekwa ihe megenụ ọ jụwa ese nwa ya ga-eji akpọ ha na enye ya one good reason ya ga-eji akpọ ha na ha nwanne ya dị ọkpara dị nọ ala bekee ọma na ya kwesịrị na-esendị ego aga na-eji elekọta nna ya Adanne ya jụwa ese ebe ọ blọkụrụ nụ nwanne ya nwoke elote nwanne ya nwoke ga-eshi anweta kpee na fon ma ọfọzikwa isendị ego ọsị ya whatever baiga n'ime ụlọ shere nwa ya n'ebe 7 years or thereabout shere banye n'ime ụlọ ọ ya ka Adanne gwachara ihe ya hụrụ na ihe ọ gabigara ya nọrọ nga anọ kpọwazie nọmba dị lady ọ bụrụ na ọ ringewalụ o mene ya blọk ya gwa esi ewere fonu nye mpa ya na ya chọrọ ikwuru mpa ya ọ gwa ya sị na fonu mpa ya emebiele wo notice gị na fonu nna ya anaghị aga na enwe ihe ọ chọrọ igwa ya gwa ya na ya ga-eji rutere mpa ya ya jụwa ya sị ya like ihe otu oshi na-etriti gị ya na family ya na ọ batara di ya like a lady on a mission na ọ maghị ihe nwere ike ime na onye ahụ na ya were fonu anya mpa ya ka ya na mpa ya kwuo the lady agwa ya sị na o ji akaụntụ nọmba ya na akaụntụ ahụ ọ ma na o chenjibe na ọ mara ego ọ chọrọ iji leta mpa ya na otu ige di ya na ya ga-eji ekporo di ya gaa ụlọ ọgwụ na enwenye ga-eletere di ya nọrọ nga so okay in that case ya ma ihe ya ga-eme ya gbanyụọ fonu kpọọ di Adanne rịọ ya si ya biko ka ya tinyere ya ego o were gaa kpọrọ mpa ya gawa ụlọ ọgwụ the man asị okay ya transfer ya ego ọ ya ka di Adanne rutere di ya chatarakwana moto gawa ọ ga-eji bụrụ nna ya gawa ụlọ ọgwụ erute this lady agbashi ịkwụ mpa ya ụzọ gwawa di Adanne na onweghị any right na ihe ọwa ọgọ na onweghị any right ịbịa ebe a kpọrọ this man gawa ụlọ ọgwụ na ya gwa ma onye tindigara ego na akaụntụ ya na ya abụọ ya gwa ha that na ha send ego na akaụntụ the proper akaụntụ na ya mana ije na ọ bịara na o sendịrị ya ego na ọ na akaụntụ ya ka o kwesịrị itiga ego ya kpụrụ di ego ụlọ gwụkwana nna ya ebe ọ jụrụ ha na ya nọrọ ebe ọsọ ọchọ onweghị o ji eme na ya nọrọ na ya ga-elekọtali di ya oge nwoke jụọ sara ọgbaga na that man dị down ka akpụrụ ya ga ụlọ ọgwụ ọgbachikwa ya ụzọ were ka chee nara ya the man akpọ ya na fon sị ekwekwe ihe ahụ ga meelu maala this lady ajụ ụta ka this man ji lawakwa ruo another day ya gwa ya si ya gaa otu ugbu a na ọ na-amahụ mgbe ọ na-abịa ya na-akpọbe for some time akpọbe kemgbe 3 days na ọ ga-ama mgbe ọ na-abịa na ọ ga na ọ paakị ya moto far away baiga die once ọ na-ahụ that man no outsmart that is ya outpower ya ekwele ya kpọrọ mpa ya tigere na moto kpọrọ gawa ụlọ ọgwụ the man asị okay nwanyị mba nnọọ
nọ ebe a ka mmiri na gbacha. Ngarụ oge nwoke na-agaru there, lekwe ka akwa kwụga ya wụ na mpa ya nwụọna. Na mpa ya nwụọna. This lady buru mpa ya ga-etige na mortuary without even ịgwa ya nwa na mpa ya anwụọna. Isi agba ya dem, ara agba ya. Ihe na mpa ya si ya chọrọ ịgwa ya gwakwa na mpa ya ya truly na ya chọrọ ịlọta. This lady enwe mind buru mpa ya ga-etige na mortuary without agwa ya na mpa ya nwụọna. Isi agba lote ya na-egwa m ihe n'ugbu a na ara agbaga ya. N'otu o shedere ọ dị ka ya disappear ma apịa n'ụlọ ha lie that lady na ndụ. Na after ya gara ala bekee, ihe ya nọrọ n'ala bekee nọ naanị 3 years. Ya kwapụga ụlọ ochie, ụlọ mpa ya rụrụ ebe ahụ, ụlọ ochie ọ nọ n'ime. Rụọ ya ezigbo ụlọ, rụọ ya bungalow dị mma. Moto mpa ya gbaga na ọ ya nwa zigara mpa ya moto. Na ọ ya nwa hire driver na-akwari ya na-akwụ the young man salary. On that same year, mpa ya rụchara ụlọ ahụ ziga mpa ya moto ka mpa ya bitere eri. Ejiri lọkụzie up. N'ụlọ ahụ na this lady nọ n'ime na ọ wụ ụlọ ya. Na ele ihe m suggested ka ya mee. Na ya chọrọ ya larute ya gwa sị na ebe di ya nwụọna. Na ya just ga n'ụlọ nna ya pụọrọ ya n'ụlọ nna ya na ihe na ọwụ ụlọ ya rụrụ. Na ya just lawa n'ụlọ nna ya na kele ụlọ ọ nọ n'ime na ọ ya nwarụrụ ya wite ego na ebe a ga-aba ya ga-atụpụrụ ya ihe eji. Na after all na ụlọ ahụ ya rụrụ ya gba ya fence. Ụmụnne m okwu ekwule kwucha. M sị ya nna m ya sị, ana m ihe ikwuru doro m anya ọfụma mana onye na-amaghị ihe gburu nna ya amahụ nga ndị iro nna ya ha. Onye na-amaghị ihe gburu nna ya nwere ike ịnara onye iro nna ya rie. Ihe gbukwere nna ya nwekwara ike igbu ya ma ọ nọ dị careful. Your problem bidere ọnwụ nna m bịara so sudden bịa nwụzie without ịnọ ihe ahụ ọsọ chọrọ ịgwa m. And I believe m na ọ n'ihu this lady ka ọ nọ kpọọ nwe phone na gwa m na ọ nwere ihe ya chọrọ ịgwa m before na anwụ ọnwụ n'ugbo ya chọrọ ịgwa m. Ihe a niile this lady gbachiri nwoke ịhapụ ịnọ ihe ahụ ọ chọrọ ịgwa m. This lady nwere mission. Mpa ga-esi that na this lady shiwekwere na ishicha magoro ya na o nwere mission in your family and o mere achieve to some certain level. O nwere ike ihe mpa ṅụ mere oji ha anya mee. Your father nwere ike oji ha anya mee. That lady batara there. I want her by fire by force. If I can't have you, your father will not escape me. If I can't have you, your father will not escape. You or your father, anyone goes. Or game or baru neba. After 3 years, a lotta. Ya hotel that na ọ dịkwa ka ihe mpa ṅụ bịara bịa kwuo n'ụlọ ha ọ wụ eziokwu. Ya chalazie ebe mpa gị nọ. Knowing fully well that na ọ nna ṅụ iwu ige ha egbu ya egbu. Ịkwa na hapụ ya na agụrụ ya nwụọ na agụrụ. Mana ihe ọ hụrụ ahụzighị ya. Mgbe ị nọgidere na 10 years tọpụziri nna ṅụ na enuhụzi. For whole 7 years extra ị na-anọzi olu your father. Ị ga-ala ọ bụ na ị laruo gị kpọọ ndị obodo. Ị ga-epresent okwu m well. N'ihi na ọ na-epresent okwu m well o nwere ike ikpegide m. Ọ ga-asị na ị nọrọ 7 years ịjụ ha ese nna m. Ọ ga-atụgide m. So ị ga-epresent okwu m very well. Kwụwa ya ọtọ. Ị larughala gị ga-eleta nna m na mortuary. Gị ga-ahụcha ya. Gị kpọọ ndị obodo. Gwa ha that na enweghị onye na-ahụhụ na ụdị nna m ji megide m. Na ọ wụ iwe ka i were. Na nna m megidere nara ṅụ nwata nwa agbọghọ ehuru ị chọrọ ịlụ. Nna m agbawa aka nara gaa mebie the marriage, make sure na marriage ahụ aga n'ihu. Nọrọ n'elu ya narakwa ṅụ this lady. Kpekpuru. Now, ihe a bụ ihe mere n'elu ime nna na nwa. N'iwe jirila iwe, nna m akpọ onwe gị pick call ya. Gị na ya ekwucha igwe na ịgbagharale last month. Gị gwa nna m na ịgbagharale. Your father gwa na ya ji ha ahụ. Na ya ga-achọ ka ịhụ before keneme ya na-eme keneme. But because ebe na ọhụ ebe ga-ama moto lụwa. Ị ga-prepare ọfụma. Ịgwa nna m na ị ga-alọta mgbe na-adịghị anya. Dizie nwanne m nwaanyị na ya lọta bịa kpụrụ your father gawa ụlọ ọgwụ. Nwunye ya agbachie jụ na agaghị akpọ di ya ga ụlọ ọgwụ kwana nna m taa. Idigo ọgọ nwoke sendịara ego chatara moto bịa kpọrọ nna m gawa ụlọ ọgwụ. This woman agbachie were your father lock ya up gbachie ụzọ were ka ichie nara na enweghị ebe akpụ ya gacha. Na ego a ga-eji akpa ya ga ụlọ ọgwụ si sendịara ya na ụmụnne m the audacity ọ na-eshushi. Now, nga otukwu na-awụ na ụlọ iji ego rụọ ụlọ iji ego gị rụọ ụlọ ịrụrụ na ọ nga aka ọ nọ na-egiriga ihe a niile make sure na
ịnụghị olu nna gị, ihe ahụ ọsọ chọrọ ịgwa gị ọgwa ahụ ya, ya eme ka ịshọ nọ ihe ahụ your father chọrọ ịgwa gị ọgwa ahụ ya tiri ya nwụrụ. Na ị bịaghị ebe ịjụ ya ihe mpaghara chọrọ ịgwa na ndị obodo biko nyere gị aka na nwaanyị approve that na ọmahụ aka ya anụghị n'ọnwụ your father, na ị ga-alike go prove that na aka ya anụghị n'ọnwụ your father, na enweghị ụzọ o si chọọ nna gị ọnwụ or wụrụ the reason nna gị jiri nwụ. Na ọwụ na obodo chọpụta eziokwu na ụdị ha na-eji eme ya wụrụ na aka ya dị ọcha, ị ga-aga rụọra ya ụlọ somewhere. Ọgụ ma diọkpara your father nwụọna, ị nweghị right send ya packing, ị gaghị esend ya away. Ọ mụrụ nna gị nwa, you have a step brother, mana ihe ị ga-eme ị ga-aga rụọpụrụ ya ọnụ ụlọ ole denwe ya ebe ahụ, so that ị kpọrọ ka ị na-ala bekee na ụmụ gị lọta, mmadụ aghara ị na-egbu ya agba ya shịrịshị n'anya ọ anya ụfụ abata ọ abịa mmadụ abịa chụgburitewe ibe ya. Ọ bụrụ na o kwere soro na usoro ndị obodo ga-eji ya jụpụta ya eziokwu, o nwere ike ya wụrụ ngwa bịa ṅụ iyi nwa this man diọkpara so na ga-ebịa prove in fact by so saying na ya suspect na ọnwụ nna ya na natural, ọ gị na nna ya bi na gị prove na ọnwụ nna ya nwụrụ na ọwụ natural death. Ọwụ na ha eme n'usoro ha, ọwụ na o melighị ya ihe ha si eme, ọ na o meliri ya, o melie ya fine, gị mara na ị ga-ejishi ike otu ọbụla o shidere chọọ 2 rooms rụpụtara ya denwe ya na nwa ya ebe ahụ, chọọ 2 rooms rụọ wege ha ebe ahụ, ị gaghị ewela ya ga-esend ya packing, mana ị nwere right as diọkpara ihe awọla isi obi ozugbo nna gị pụrụ ebe ahụ awọ your house and good thing the house na onwe ya gụnwa arụrụ ya, so ọ gaghị digara ebe ahụ after ihe niile o mere ṅụ gị kporozie nwunye ṅụ na ụmụ ṅụ lọtazie ebe ịkwụ ụgwọ isi ihe nwunye ṅụ unu niile anọrọ na the same house, mmadụ ga-egbu ibe ya. So ị ga-akpọpụ gị ya rụọra ya ụlọ, ị gaghị send ya packing na nwunye nna nke ọwụ, ị nweghị right ahụ. Ekwa na-achụpụ ya si ya pụọ n'ebe ahụ n'ihi na ọ bụ ebe a ka nna ya lụpụtere, ị chụpụ ya n'ihu nna gị, ị gaghị achụpụ ya without emekiri ya provision ma ọ bụ na nna gị nwụọ. So ihe ị ga-emewu ga-arụtara ya ụlọ, ọ bụrụ na akụkụ ala ebe ahụ ọ n'ime the same compound gị gba demarcate ya rụọra ya ụlọ wefee ya ebe ahụ, nwee ike dozie ebe a to your test n'ihi na ọgụ diọkpara ọwụ your mother, gịnị agaghị ebe ebe a o mere ihe na-adịghị mma, ihe o mere ṅụ o mere nke o mere ṅa ebere, so enweghị any reason gịnị abụọ ga-eji nọrọkwa ebe ahụ, ihe nwere ike imebi because ihe a somebody ka hụrụ n'anya ke mpango mere ma ịma ahụ o jikwa anya eme ka ị hapụ iri ihe nna gị riri. Nwata nwaanyị idenwere n'ala bekee na ụmụ atọ anọrọ ebe ebe ọpịọkọ ọpịọkọ gị bi ha ya echala ha ebe ị nọ because a lady on a mission were lady on a mission. Ihe o mere ekwesịghị idenwe unu niile n'otu ụlọ, o play the role, o fit hụ, in fact o merit ha iwu your step mother ma ọ fọzikwe ihe a nwaanyị na-arịrịla elu. Then ọwụ na ndị obodo treat China ụdị ha ga-eje treat ị ga-present ha another matter, gị na nwaanyị a ga-agba oriko, gị na that lady ga-agba oriko ka ọ ga-ahụkwa ihe ọjọọ bere menụ gị na ụmụ ya emechi ọnụ, ka ọ ga-achụkwa ṅụ n'ụdị ọbụla iwepụ ndụ gị onwe ṅụ gị na ya agbakwa, ka ị ga-achụkwa ya n'ụdị ọbụla iwepụ ndụ ya, ka ị ga-ahụkwa ihe ọjọọ bịara ime mechi ọnụ onye ọbụla na ụra onwe ya, mana onye achụla ndụ ibe ya ọ na-agba ya woriko n'ihi na otu ọnụ na otu nwa ahụ o nwere nna ṅụ si enwe ya dị ire dị ire ala gị lekwana ma reshichakwana ma nwere nwa nwa ara ala enwekwara ka erefuru ma enwekwara erege erege ma nwere otenye chi enwere ihe nna ṅụ chọrọ ịgwa n'ọgwa ahụ tiri ya nwụ, and this lady make sure na ihe ahụ ọgwa ahụ ya. So ị na-ala now ị ga-ala with otu okwu, dị very very careful, make sure na ị nọ few steps ahead of her because otu ị nọ now enwe ihe mere ṅụ enwe ihe olu zuru o ji otu kpọrọ nwa ebe ahụ ma ụlọ ma ala ihe niile awụrụla ka ya automatically. So gị kpọrọkwanụ kene ugbe o doro ya anya na enwe wee ebe ọ kụtara di nna ọ bịara alụ anwụọna, gị lọta ya na-echeta ya ahụ nọ ahụ ọ ga-egbu onwe ụtọ gere efili, gị kpọrọ nwunye na ụmụ lọta o nwere ike ịtọ automatically ya wee kwensu ebe ahụ. So ị ga-agwa ndị obodo ihe ị chọrọ, ihe prove ore ndị obodo na ọwụ ya gburu nna gị, gịnị ya bụ ọ ga-agba oriko gị jide ego gị rụọrọ ya ụlọ ọgụrụ 2 rooms gwefee ya ebe ahụ face obi nna gị ọgụ diọkpara take over because ihe a nwaanyị rịrịla elu o merụrụ ala in the first place, o merit ha wọt ya gịnị bụ ịnọ na the same house ị rụrụ dịka your step mother. No, asịkwala m agwa ya don't send her packing, nwee right iwela nwunye nna gị na owela ahụ mgbe ọ dị ndụ ya ọ ka nwunye nna ya ọ nwaanyị isi egbe. Ụmụnne m ọhịa m gwara enwekwa ihe unu ga-atụkwasị ya unu atụkwasị ọnụ si ya lowa nga aga meke n'ụdị ọbụla unu chọrọ iji tigere ya okwu a ọnụ unu shi ụta tigere ya okwu ahụ ọnụ. Ụmụnne m, ụmụ nwaanyị na-emechikwa n'ihe ike, ụfọdụ ụmụ nwaanyị na-emejọ sacha ihe oyi. Onye mega ihe n'ugbu akwa my gender nwaanyị ibe m
lewedele enweghị ndidi enweghị ndidi gị na nwoke kwughị na phone 3 years ya dịka owuola ha 300 years ya efilie ọgụdị ma ọ na-emove on. Why must he be this young man's father? Kedu elirichie na that compound? Ọhịa ndị mmadụ na-ekwusị na ndị a shi na family obiam na gị na ha mekọ ihe, ị ga-adị very very careful na ha na-alụ wit ụkwụ abụọ na aka abụọ. Ha ekwuwe mgbe ụfọdụ m na-ele na ihe ọwa wee mmadụ ịkọ ibe ya ọnụ, mana when you look at it, desperation na dị too much for some people. For some of them, desperation na dị too much. Imagine, can you imagine? Nwe mind ya after nwa ke nwoke gị na-emechara ihe agawala bekee wụnụ unu sege piam ya mapụrụ nna ya n'elu tụrụ ime bịa lọpadekwe mụna mụ na-anụkwa enweghị ọnụ ga-agwa nwanne ya nwoke agwụle m nga ha ụnọ si ya lụọ bịa tọpụ ya echi ụnọ si ya mee ka ya lọta ga-eleta nna ya akwacha nna ya. In fact, all the first thing I ga-eme before ebidokwa nwanne ya, because during the burial when anything can happen. Ozugbo ahụ ọ ga-alọta, ya gwara m ozugbo ya nlọta ọ na-alọta ya kpọọ ndị obodo. Ọ ga-ahụ ala nna ya na mọcha kpọọ ndị obodo gwa ihe ọ chọrọ ka emere. Mgbe na m ngọ ha nọ m n'ọnụ enwekwa ihe unu ga-atụkwasị ntụkwasịrị na udo dịrị unu.